Inu a na-asị mmadụ ịlụwa ka mma tụrụ enyi ọsị mma tụrụ enyi tụọ ya. Tụọ ya ọzọ. Mmadụ ịlụwa ka mma tụrụ enyi ọsị mma tụrụ enyi tụọ. Adị mma. Ahụ na-eke ede. Adị mfe chiye. Afọ 20. Ọ dị mma. Ịnụ dịkwa mma. Ọ dị ka ịnụ ọnụ na nnya ahụ. Ịnụ dịkwa mma. Ọ sị mmadụ elu ha ka mma tụrụ enyi. Ọ sị ka mma tụọ enyi tụọ ya. Otu ọzọ ezi nke isi wee kwuo bụ na nwata elugo elu wee gwọrọ ọgọdọ. Ikuku bịa buru ọgọdọ ya nakwa na ọ da abụ onye ara ike eze ọsịkwa ya ka akwala eze. Onye abụ inu esi onye agha ike enyi na-asị ka mma tụọ enyi tụ ya. Mma bụ ihe eji egbu enyi tupu ịfụ mma ya atụ enyi ahụ ọ bụrụ obere mma ihe ha.